Gịnị ka m mere iji kwuolu m n'ọnụ? Ọ bụ gịnị ka m mere iji kpọọ m asị? Ọkwa mụ na ị bụ nwanne. Onye jebe ọkpọrọ ibe ya, onye ilo bịa wee tinye ọgba aghara. Na mụ na ị bụ nwanne, onye libe onye tibe ya, n'ọkwa nwanne ozu na awa ozu arụ. Aje. Ọnụlube, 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 nwanne agba n'ọsọ. Akwa nwanne ị na-ebe, ọ na-emekwa gị n'obi. Hey, yeah. Izu ka mmadụ na-eji ka ịmalụ. For other things which I didn't succeed, God has given him opportunity to do it and succeed. Igbo niile bụ nwanne, onye jebe odulu ibe ya. Chukwu ekwe na ndị ilo mụ anya mụ na mụ na ịbụ nwanne, onye libe onye tibe ya. He's the governor of my state. I'm always with my senior brother. Even more intelligent because he's a professor, I'm a trader. So he knows more. So he'll be able to do things better than I'm doing it.